eji m obi ebele na ife nne m na-eme m wee nụba nwoke nwere ọya obili na-ajị ọcha. Apụta m ụwa na be nne m kpọsịa m asị, ọmụrụ m ife mmelụ nwaanyị a mme n'enu ọsị na m eme, mme na ana ọsị na m eme. Ihe a ka nwaanyị a na-akụ m ọkụlụ m gbogo ọkụlụ m gbada, mee ụmụnne m niile kpọsịa m asị. Papa m fọrọ m n'anya ahụ, mana ihe ọbụla mama m kwuru ka papa m na-eme. Ịghọtago, ọnụ erulo papa m n'okwu, n'okwu sie mama m ekwughelie. Ihe na-agwa na ihe a bụ to the point that na olulu ofu mbọsị nwa ikpeazụ mama m mụrụ wee mụsịa nwa, mami ya wee bịa ọmụgwọ. O nwere ụka mama m na-eje, mana alaikọrọ m ụka afọ, alaikọrọ m nwoke bụ pastọ n'ụlọ ụka afọ, ịghọtago. Mana mama m achọrọ ịma n'afọ ọsụm ka nsoli ya na-eje ụka afọ. Ngwa eju olu one day mụ na mama m nnekwu na-akali, ngwa si mama m nnekwu na m achọrọ ije ụka afọ. Mama m nnekwu wee na-asị m kedu reason, si na m alaikara that man na-aka ụka, na m ebelivuru n'ife ha na-eme. Ihe a ka mụ na mama m nnekwu ka nọ na-akali o. Mana mama m sili mmiri ọkụ n'ọkụ, mmiri ọkụ o ji asa nwa arụ ka ọ mụsịrị nwa nke ikpeazụ o. Ihe a ka anyị na-akali, mama m wee pụta wee sị m kedu onye si m kwuo, wee bido baba ka m weta ọnụ si a mama na m agwago gị na alaikọrọ m this man and na m achọrọ ije ụka ya. Mama m bulu mmiri ọkụ sụrụ asụ, mmiri ọkụ sụrụ asụ o ji asa nwa arụ wee kwaa m, detin wee metụta m n'anya. Ngwele isi na-eje ije wee bughelibe m bughelisie m. Luo tata nna akọlụ na akụkọ a, anya afọ ka na-enye m nsogbu. Ọkwania ka aka na-ekwu ndị dị bido bịabalụ m, ọ bụrụ na fa buru ibu, mana onwe this one particular man bịalụ m di. This man nwere ọya mkpụlobu na-egbu ya mgbu. So wee jenenesie wee sị na o nwelu nsogbu na ha. Mama m wee sị na m ga-anụ ya. Why na doctor si na o nwee just short period to nọ ndụ before wee nwụọ. Mama m sị na m ga-anụ ya, wee sị na mama nụ ya. Mụ na mama m wee bido fịọchabakwa again. Ihe a ka anyị na-afịọcha, wee bulu ngwongwo m gbapụ n'ụlọ. Ọkwanya wee gbapụ wee gbaje side ebe nwanne m nwaanyị bi. Ruo ebe afọ wee bido taba n'afụfụnụ maka na o nwere ihe na-alụ nwere isi na ọdụdụ. So nkwugharịkata ụmụ nwoke chụbanụ m wee kwalụ one guy mụ dị ya na-abụ bido yiba ya this guy tụba n'ime. Mgbe si anụba m ọsị na ọdụrọ ready. And bi na nsi be nne m wee gbapụta maka na m ekwere anụ nwoke nwekwela ọlụ o. Abụghị atago ụjọ ekwere m akpọ this guy aga ụlọ. Wee je wepụ nwa afọ, wepụsie nya bụ nwa ahụ, wee nọkwala ebe afọ taba afụfụ. Papa m wee nọgide kpọọ m sị m na taba, ịghọta na wee na ụlọ again ka njefu ndị be anyị. Wee luo mụ na mama m bidokwe na-afịọchakwa nnedi. Oluo one day mama m sị na ya ga-esi beans, nsi oke arụ adọrọm, ezigbo arụ adọrọm ndị na-enu ụlọ na-aya. Mama m wee sị m na mụ je sie beans. Ngwe sị na mama nsinwu na arụ adọrọm, nwaanyị a chọrọ ịma ma arụ na anwụ m ma arụ ada anwụ m ma onwe ka nsi wee nọlụ ọ chọrọ ịma. And na-eje m gote ọgwụ, asị m na m ga-eli nri wee bịa ka ṅụọ ọnya bụ ọgwụ. Ọ sị na ọ bụrụ na m esire that beans na mama ṅụnya bụ ọgwụ. M wee were ego wee pụọ je gote nri, wee gote sie nri wee bata ka nlie nya bụ nri. Nwaanyị analụ m nri afọ wufuo, sị na ọ bụrụ na m esire beans afọ na mama nri nri na ọ bụrụ bie ka ọ ga-anọ wee mee. Mụ na ya na-abụ fịọchabakwa fịọchasịa. M wee pụkwa again luzie nọla ebe afọ lie nya bụ nri, lisie nya bụ nri. Ka m na-abata, mama m akpọchigo gate. Sị mmala ebe m si wee na-abata m chighebe. M wee yọọ nwaanyị a n'elu ya na anacha. M wee sị anya mepeelu m ụzọ ka m bịa bulu akpa m. Ka a na-ekwu ihe a, iwe mbido na-agba agbọọ. Still nwaanyị a chọrọ ịma amụrụ m ma nwaanyị a mụrụ m ka o nwere ebe si wee bute m.
sọ nna m bụ ihe na-ezukọ m ịfụnanya. Akwa ifugo nwaanyị asị m oke m bịa bụrụ ngwongwo m, wee bata wee bụrụ ngwongwo m wee gbapụkwa n'ụlọ again, wee pụkwa nka nọ kwugharịbakwa again. Hey! Ọsị m nne na atasịala afụfụ na ụwa ya anụnwa na o nwere ife nya manya mere mama ya kpọsị anya asị. Ebe afọ ka a nọkwa na-ama na-eji uwe ya na-aga o. Ọ nọgidekwa one day mama ya akpọkwa ya sị anya nata ka ọ bịa nụọ di, na ọ nwere nwoke chọrọ ịnụ ya nọ na o si obodo oyibo. Ọ sị bụ nne ọkwa dị ahụ ya wee nataba nnata ka a natara wee fụ this guy na-enye anya mba na ife this guy na-eme abasịrị ya anya. Ọ bịasịa befa osi befa na-abe nwaanyị ọzọ ọkwa ịghọtago ya afụkwa na onwe nwaanyị ọjọọ na ya na-abụ na-apịtọgharị ya wee gwakwa papi agwa papi ya si ya na ya laikere this guy na ọ dụrọ serious na ọ just chọọ nwaanyị ọ ga-edobe asị nwunye na ọ da-efegharị mfegharị too much. Nwoke ada asị ya anya were efegharị akwa ịghọtago mami asị ya nọ iwu na ọ ga-anị ya na ọ bụ na ọ nụrọ nke a n'ihe a ga-emie n'ihe a ga-emie ya ma ndọsị mma. Ọsị m nne n'ike kwụọla ọtọ gwa ya wee kwalụ maka na ike ya na mami aja anụ egbogo egbede agwụkwụ gị akwa ịghọtago ewesị ka eje nene ọbara ewee luo nke a ga-enene ọbara n'isi ọ bụ na nwoke nwere ọya obili na aja ọcha. Ya wee si ya mba na ya ma nụ na ya afụgo excuse onye ejere ya anụ si nwoke daa na ana wee yọbịa si anya biko na ihe a bụ secret ya dobelu onwe na ya ji chukwu ayọ ya biko ya nọbịa na ya ga-eme ya ọfụma na ya ga-eme ya ọfụma. Ya wee si ya na ọ bụgodulu na ya chọrọ ịnụ gị na ị ga-afụ ya n'anya na ịma mmekwe ka ya baa akwa na ịma mmekwe. Ọsị m nne na ihe a ji wee kwalụ bụ ka a gwa anyị eziokwu nọ maka mami ya nọ maka mami ya ife nwaanyị a megolie na ama nkọsị na nwaanyị ejiri anya afụ ya. Ọsị m ọkwana ya this guy wee yọbịa yọsị anya ya wee sị ya promise enye na ya ga-adụ happy na this marriage. O wee promise enye o na ya ga-adụ happy na ya ma mmie ihe ọ ga-eji ba akwa maka na ya gwakwala ya sị ya na o mekwenye ihe a ga-eji ba akwa na ya ga-akpụ ya asị. The man kwalụ ya wee nata wee nụbịa na ya gwọrọ ndị befe wee mesie gị wee chigebekwe ọ bụ na dịka anyị nọ South Africa akwa ịghọtago. So ọkwana ya o wee pụọ